Papa was sorry. Ada, yeah, short. Oh, Ada, you first. Yeah, we. Oh, God, yeah. Alabantili, it's a little go. The Quentin, yeah, here, what we go. As a little go one.
Ọjọ́gbọ́. Náà yára. Ọjọ́gbọ́. Chineke bụ ọnwa Abuja mfa. Sergeant Anna lẹ́wù ya. Ọya. Oke akara na bread ni ọkụ. Maka anya owu ka iji maa mpa n'ụla. Igwe mmemme a na-akwụba ebe a na-eyi ebe a na-ele akwa yi inye akwa nke a bụ nke ojii ya. Very soon ewepụ batrị na-awa ọkụ. Ị na-eri akara na bread sachet. My problem is like I'm gonna cheat and bad like I like it was it. Ida
Thank you.
Yourself.
na-enyokwa ọrụ na ọkwa mmanwụ ka mbụ okokoko mekwara Teresa gwabi ibi ya Teresa ka m bụrụ na nwa abụọ ogidi arụ Teresa bụ ta aja ndị Teresa ọ bụ gịnị mere ho ọsị m maka na mgbawa gba na bagwuderi ya nwute Teresa wee dị n'elu na na-etu nkọrị ka gba ọsọ nkọrị gbara pụta ọ bụrụ na anọ n'elu Teresa na-asụ abịa ngozi wee jee ka ya letapụ ọsọ wee sị nkọrị ka gbata ọsọ na-arụ ebe ngwa Teresa ka o ji abụrụ eziokwu ibe Teresa gwara ya kara anya na ọbara gwọbụ na ọbagbu ebe ọ bụ ka iwe nke edo ewo n'ọkwanụ ka iwe edo ewo ọ gbakwala agbado ewo ka mkpagwa gị eziokwu ewo na ọ kakwa nke mmadụ ewo mmụọ na-eri ibe ewo ndụ mmụọ na-esori ibe ewo na-edakpa ọnụ Teresa ewo maka ọnụ ya na-egwu Teresa na mgbakọ ọnụ werite mmanwụ mmadụ egwu Teresa mpe anyị adakpa obe Teresa wee saa waji